Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka ndị na-eje wedin si Lagos steeti wee na-eje Akwa Ibom steeti ka esi wee tọrọfa n'Imo steeti. Ndị ahụ na-afụ ebe a dịkwanụ mmadụ 5, ụmụ nwoke 4 na ofu nwaanyị. Ụmụ nwoke 4 anụnwa bụkwa na oyi onye na-eme wedin, nke nwaanyị anụnwa bụkwa na nwanne nke nwoke na-agbanye bụ akwụkwọ. Na fa hapụ Lagos on Tuesday bụkwanụ May 20, 2025 wee na-eje nya bụ mmemme agbamakwụkwọ. Na kafa lutere na Asaba o wee bụrụ na chi ejigo, fa wee sị kafa jezie n'otu họteelụ nke dị na Anambra steeti wee jee lahụ. Ụtụtụ kafa bidokwa nya bụ njem n'ọnya kafa jeziri na nya bụ họteelụ wee lọjia, kama na fa ekwulokwa afa họteelụ na fa na ụmụnne fa na-akpa na foonu. Ọnya kachi mgbasi ahụ fozielu ụmụnne fa wee na-akpọ fa na foonu, o wee bụrụ na foonu fa ahazikwa aga na foonu fa agbanyụrụ agbanyụ. Emechaa foonu ofu onye n'ime fa akpọọ ya o wee ringi ya. Ụmụnne fa jee ka fa pikie ya, ndị ahụ wee gbanyụkwa nya bụ foonu, nke bụ na a na-akpọchi yazi nya bụ nọmba. Ọ bụrụ na nya bụ foonu gbanyụziri agbanyụ, nya bụ ife wee tinyezie fa na ọgba aghara, nke bụzikwanụ na fa amarọzikwa n'ife na-eme. Wee na-akọwa na ndị anụnwa pụrụ na Anambra steeti n'ụtụtụ Wednesday ahụ dịka fa lahụrụ on Tuesday, and na ife fa jikwanụ wee na-eji ije abụ ife a na-akpọ Google Map n'ọnya nwa ya ebujefa na nya bụ Akwa Ibom steeti, na ka fa tinyekwara ya na foonu fa wee kọntinukwa ije anụnwa n'ọnụ ụtụtụ Wednesday. Na nya bụ ife ebuzifa na ebe fa nwetaziri onwe fa bụ ebe a na-akpọ Ọkaigwe Okwere Road nke dị n'Imo steeti. Nọọ n'ebe ahụ ka fa nọ wee zu ndị mburuburulu fa, and na ndị ahụ kechiri ihu fa wee buru fa wee banye n'ime ọfịa. Na fa na ebe ahụ Wednesday ahụ niile, nke bụzi n'olulu na mgbede mbọsị Tọzdee. Ndị mbulu ahụ bululu fa wee tọhapụ fa wee na-agwa fa na ọ bụlọkwanụ fa nwa ka fa chọrọ ibu, na ndị fa chọrọ ibu bụ ndị nọ na yunifọm, na ọfa nwa bụkwanụ ndị fa chọrọ ibu, na ọ bụghọ fa nwa. Fa mazikwa ndị nwa nọ na yunifọm fa na-achọ fa chọrọ ibu. And unu mana mgbe ife anụnwa mere na ụmụnne ndị anụnwa bụ ife kpọrọ onye a na-akpọ Harrison Gwanlishu na foonu wee na-agwa fa na fa na-achọzikwa ụmụnne fa 5 anụnwa achọ, na sinsi fa pụrụ Lagos steeti wee lahụ na Anambra steeti ka fa wee jee Oyo steeti na-enwetazikwa fa, and na ebe ikpeazụ fa nụrụ onu fa bụ mgbe ahụ fa lahụ na Anambra steeti on Tuesday. Nke bụzi na Harrison kpọbara ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Anambra steeti SP Tochukwu Ikenga wee na-agwazi ya na-enwekwanụrụ mmadụ 5 a na-achọ achọ, and na ndị anụnwa lahụ na Anambra steeti. Nke bụzi na Tochukwu Ikenga nọzi wee na-agwa ya na ya nụọkwanụ maka ife anụnwa, and na ya nụọkwanụ na-enwere ndị atọrụrụ na steeti nke ọ nọkwanụ na ya, kama na fa ya eneba anya ka fa malụkwanụ ka nya bụ ife sikwanụ wee mee. O nyere aka wee na-achọ ndị anụnwa. Ọnya ka Harrison Gwanlishu pụtazi n'ihu akwụkwọ wee na-ekenekwanụ SP Tochukwu Ikenga dịka o si wee nye aka wee na-agbakwanụ mbọ ka ama na ya afụ ndị anụnwa. O wee na-agwa ya na-afụgokwanụ ndị anụnwa wee tinye ife onyonyo anụnwa unu fụrụ ebe anụnwa dịka fa bụ mmadụ 5 a na-achọ achọ pụtazi wee na-ekene ndị mmadụ ndị nyere aka n'ụzọ dị n'iche n'iche ka agbakwanụ mbọ fụkwanụ na afụrụ fa, wee na-agwa fa na-ahapụgokwa afa, wee kọzie ka ndị ntọrị mmadụ sikwanụ wee tọrọ fa. Unu ya ege ntị ka unu nụkwa n'afa fa. Wee na-agwa ndị mmadụ ị na-agakwa n'ụzọ kịta anụnwa na-ayọkwa Chukwu na-ekpe ekpere na ụzọ kịta abụkwa agba ekperichi, maka ndị unu na-afụ kịta Chineke mere ebela hapụ fa n'udo, anaghọfa ego, emerụghọfa ahụ, etighọfa ife. Nya bụ ife wee bụrụ ife inye Chukwu ekene, ma hapụ unu ka unu nụkwa n'ife fa sịrị bụ afa fa. All right, my name is Alex. Thank you guys. I'm home safe. My name is Oluwafemi. Thank you everybody. We are back home safe. Thank you very much. My name is Femi Adedeji. Thank you guys. We are back home safe and sound. My name is Ali Dayat. We are back home. We are safe. Thank you so much. God bless you. My name is Aniko Promise. We are back home. Thank you everybody for your prayers and everything. We are grateful.